akwago m ka ị nweziara ụlọ gị nsogbu adịlọ landlord abịara m ka nrịọ gị ka inye m ohere nye m izu ụka na-abịa biko m ga-enye gị ego ahụ m ji gị ọkwa mana kemgbe ka m nọ n'ụlọ ọgwụ biko mere m ebere bịa nwoke m ma ị nọ n'ụlọ ọgwụ ma ị nọ na họtel ma ọ bụ na ọgwụ ụlọ ka ị nọ ihe mma bụ ka ị kwụọ m ụgwọ m ọ bụghị mụ na-arịa gị ihe na-arịa gị ị nụrụ ya
kedu onye wụsara mmiri a n'ezi nwa nweta onye wụsara mmiri a ọ ga-akwapụ na be m. Good morning sir. Oga landlord, good morning sir. Landlord ọ dị ka ịchọ igwe m ekele nke taa. Bịa ọkụma gwagwa unu ka unu ghara ịkpụrụ ndị ọbịa na-abịa na ya dị a ka a ghara ịnyụjuru m toilet. Onye chọọ ihu nne ya maọbụ nna ya gaa village. Achọghị m ife onye ọbụla ihe ụsọrọ onye ahụ ya bụrụ. Biko landlord, weenụ ndidi biko ka akwụọ anyị ụgwọ ọnwa. Ịma na akwụọ anyị ụgwọ ọnwa na ị ga-amakwa na m oge a ji kwụọ ụgwọ ọnwa na oge akwụghị ụgwọ ọnwa mụ na gị na-arụ ebe ahụ. Ihe mmakwa ka ị kwụọ m ụgwọ ụlọ m, i were ụgwọ ụlọ m gaa tinye n'aka ndị gọọmenti. Ọ ya bụ na ị ga-akwapụ m gaa biri n'ụlọ ndị gọọmenti. Ị ga-akwụrịrị m ụgwọ. Bịa mama Nkechi, achọghịzi m ịnụ akwa nwa gị na ya dị a abalị ọbụla niile. Obewazi akwa tinye ya na vibration. Mkparị karịrị ụlọ onye ọzọ. Mkparị karịrị